Viewers all over the world, abụka bụkwa onye nke gị Ogbuefi Eze-Ana Ugochi tubel na Oraifite maọbụ ịkpọ m aka Jugo. Abịakwa m n'oge awa nke eziokwu. Before we proceed, topic of today is spiritual stealing. Spiritual stealing. What you must know about spiritual stealing. What you must do about spiritual stealing. Echefukwana na mbụ onye isi nchụaja Ugochi tubel na temple. Yes, na mbụ onye mgbasa ozi ọdịnala Igbo. Bụkwazi m onye nchụaja, a priest. Now, ihe chọrọ ịkọwara gbasara bụ spiritual stealing bụ meseji gbara ọkpụrụkpụ. Ichefukwara na ọ bụrụ na ime isi meseji a ime isi nnukwu ihe. Ọ bụrụ nkụzi ị ga na-anụ very often. Yes. Kedu maka gị nwa na onwe gị na-abụ idebe ego sụsọ gị bi n'ụlọ, o nwere onye ji speki gị ịnọgide si na na-achọ ego achọ. Yes. Kedu maka oge onye na-abụ ihe ọma dị na-adị ka ọ na-abịa n'ụzọ gị ezuo gị ori mmụọ, ezuo gị ori mmụọ, ihe anwa chọrọ ịbịa n'ụzọ gị akwụsị. O nwere ike ọ bụrụ iwe onye a na-enye ajọ ndị bụrụ onye ọ na-abụ ebuka na-ewere ihe onye na-asara kwụọ ya ụgwọ orughelu ọ ya narakwa eziokwu. O nwere ndị na-abụ ihe ọma dị n'ụzọ ha mmadụ kwechaa gị nkwa sị utumoro mọni n'ihi enweta alat. O ruo n'abalị abịa kwasara iko were ihe na-asara kwụọ ụgwọ echizi onye aka akọ ihe a wori mmụọ ka ezuru ya bụ ihe gosiri ịgba mana pay attention ka nkọwa ntụwarụ ya bụ aka Igbo nsogbu. Echefuna gesie ntị na ọkwa dị mkpa bifo anyị baa n'ime ya bụ nkụzi anyị jibe. Ọkwa dị mkpa bụ echefuna na anyị nara month of May. Our group rituals anyị na-eme n'Igwe maka na Igwe bụ ike. Anyị malitere over 3 years na aka n'iru. Ichi isonye nwere ike isonye na ebe ọ bụla na nsọtụ ụwa dum. Distance abụrụ ebe dị. Ichi isonye na forward ya 3 prayer request anyị ga-edebe n'ọta na-achụ aja na-akọ ọfọ na-ekwubi okwu n'isi ganye n'ọnwa abụ. Ihe ga-eme forward ya token donation. Chat ya m na WhatsApp. I'm going to order details I need from you in order to book you. WhatsApp number you get what I'm 0805 7837672. More 0813 8243 871. In I screen gig of numbers in that. Next we lie now. Eze-Ana basa. Can I get back in I'm going to pay attention. I'm going to share this message. Go on I can tell you don't worry. Salvation ahụ ị na-achọ, nzọpụta ahụ ị na-achọ, nwere onwe ahụ ị na-achọ nwere ike ịbụ as a result in order for you to pay for karma. Ọ bụrụ na ihe ị nidere uke isi ya ozi ka atụ mmadụ na-agbụ ka isi n'ụzọ dịta wee nwere onwe gị. Gezie ntị. O nwere ihe nchọrọ ịkọwa taata a na-akpọ spiritual stealing. Ndị a na-ezu ori mmụọ. Mma akọwarụ ya n'ụdị dị iche iche. O nwere ndị a na-ezu nke pụtara ife korokoro, nwee nke a na-ezu nke ime mmụọ nke anyasị. Ka kọkwara gị ka o dokwa gị anya. Ịma etu esi enwe highway robbers. Yes. Etu a ka esi highway stealer dị na-ezu mmadụ ori ịpụ n'ụzọ asị na ndị ambrọba ndị amakewu mere moto na-atak wee napụ ndị mmadụ ihe niile valuable items ihe ha ji wee dị ebube. Etu a ka ọ dịrị mmụọ. Ịmara m gwara ụnụ na whatever that is happening on this gross material, well, the replica in the spiritual realm. Yes. Man come man culture. Yes. So, e nwere ori mmụọ, etu esi nwe ori na-ezu mmadụ na mmadụ, etu aka esi nwe nke mmụọ ya. Elotara m ihe mere nụ, ya na-agwa gị mere ebe 20 something years ago. Mgbe ahụ aka nọ deeply rooted with the church. One of our sister then is an auntie then. So when otu boss we call her and say talk with them as one of the brothers. They are very young then. We the same brother na no nwere ihe na-adị eme nsị agịnị dị ha. O wee sị m nọọsụ ya bi n'ụlọ ka ọ nwere ide nsị yes na mma nọọsụ gị. O wee sị m na onwere onye ji speki ihe. Mana ya notice na ọ na-abụnya debe ego. Uche ego debe ego. Ya bata mgbe ụfọdụ ya fụ na ego a short. O wee na-asị gị na-eme. Ni onwere onye ji speki ihe nya batakwa ya eji aka gbawa ụzọ fụ na ego na-amịpụ obere mgbe ụfọdụ 1000 mgbe ụfọdụ obere ego just obere ego mgbe ụfọdụ ego nwere ego 500 just small money. Wee kọchara m ihe a mgbe ọ na-agwa m ihe ahụ brother na oke ọbịa anyị nwere solution na-abụrụ isi gị ebe doziri gị jebe chapel jebe money mass ọ ya ga mana ọ bụrụ kịta ama m ihe m eme ya bụ ihe apụsị
It's a simple thing, simple ritual. I want you when go ye me when can memory. Then you tell the can see what you don't know remains a mystery to you and not to all. So, upon no they had it to an emegi, but no more name. Pay attention. Yes, and my chick waggy. Now, Messiah when I cho, when you keep on a message, you got not here. You were talking about. Other will quote with Tom Mother Nabo, who were unable to see a Tohanabo from we in your message. Their eyes open, no? Hamadi Hammer. They can see waggy. Now, what you don't know remains a mystery. Now, waggy, no cousin, now could say, Choma knowledge. Yes, and the application of knowledge, how to apply knowledge. Well, if you are knowledgeable, a bro master, what do you have on a mother guru? Now, bro, the knowledgeable, carry and doors. You know, so, the knowledgeable, mal how things work in creation, a bro master. But if you lack this knowledge, a blue slave. If you lack a blue slave, now done like yet the Panamundo, body discover, self discovery. Man, know thyself. Yeah, so that Kuzaiga Kuzno. Man, know thyself. It's by knowing yourself, you will be able to understand how things work. And the Higame, Eme, Kiwe. You can Nekumaki. Yen Nekumaki, this one, what I want here. And there's you already more for years on one solution. Because I am Amaro Highway, we are because you call me an abro of heroes in the chapel. Then no German in mass, I was here. They can see Waggy. Now, Igbo spirituality, you may exposed to higher knowledge. Yes. Now, here talk and go all again, but all this would undo name. Oh, what on those are the Zuri one who did each teacher. Then is Ozi Ori, that is it. Ori Anyocha. Never be here, Gini be Zuri. Here one is Rugori, Bana Progi, Higi Debo. Valuable. On Yabu is Rugori. Well, Waggy. Then we don't done a Zori physical. Bigger and Tiadi were Maragat. Now, both the way God of the show you hold the Velacho. I want to dig a harborego, man, not done nothing so happy. What on also. Here, the Mihari Naka will buy with him. Man, I can't teach for another day. He will make he was remain. Then, I wasn't done a Zori in cable, nor Burego, or Buro physical items. Mana o nwere ike ihe ọma adị n'ụzọ ya ihe ọma dị n'ụzọ ya ụzọ ihe one ma one nwere ike ime o mere anyị akọrọ ya bụ ihe o nwere ihe a na-akpọ na mmadụ promisiri ihe a na-akpọ sure bet ya bụ na mmadụ nyere gị his word or her word that na tomorrow, just tomorrow, maybe no exceed the daily limit here. Now first thing tomorrow morning near game of the transfer, you drop account number. A drop account number, am I going to promise you to another cash or bet or pays you? Yes, and though somebody now over the time, over the years, so what do you want any doubt and then I'm feeling open that no get disappointed. We will not end up with it's just a matter of hours. At time when you're getting expect a lot there. So here for the bona nena pula. You know that go? If what has your way being up equal law, what has he equal law? Lose the assembly. For the one day where he killed up, that's no reading in law. That I did as in ya and law. Your man want to know the abu go to shop bet. I could buy. You know that? And match a coalage. Now will so many things where they can cost ya. Yes. Then, my HF Macandine as in on Abu Madurian in law, while Madu may says none law, or put backwardness of broken Madina. And not check coalage fact, acronym. Yes, or brought Madini on your cylinder will incur more. When Cabro more. Agwa kwadengi bossing kuzuguri basalo says in the dream and rest of the mark we're going to in details what it tells. But what I want to tell you today is this. Abro madine once madame says nalo or bori more kezuria. Abro one more than madine nalo or bori more kezuru yangwa. O dependere. Konyesi nkeyesi eme. On one day when they came about countless time.
ihe ọma dị n'ụzọ ha ụdị ihe dị etu a mee akụkọ abịa mana ihe ọma dị n'ụzọ emeghe promise ọ bụrụ na ụdị ihe dị etu anwa na onwere ka o si wee nwee ses na nlọ ma ọkụ onwere ka esi wee nye ya ụdị nri ya nwa na-agụ ya shawama anwa na-agụ ya bụ ihe ndị a na-agụ ya oriri ya na nlọ echi niile onye ya na-ekwuru okwu emezuo nkwa mana onwe a na-anwa ka esi wee rie nri na nlọ ma ọ ka esi nwee ses na nlọ akụkọ aba gị ịmana ya bụ nri na-eso ada ya ọ maka ndị dị etu onwe ndị ọ na-eme ndị dị etu ahụ purely spiritual stealing mana mgbe ụfọdụ a ga-ejiri ihe na-asalụ ịma na ndị Igbo na-atụ ilu si na-ewere ihe onye na-asalụ kwụọ ya ụgwọ olughelu n'ọya emegide n'ọya anara mana let me tell you maka ndị na-abụ oge ọbụla asị Eze-Ana na nna eri nri na nlọ na ya na-eme ses na nlọ I can tell you na ọ bụrụ every ses emere na nlọ bụ negative vibrations. Yes, I can tell you without missing words. O nwere ndị na-abụ whenever they make love in the dream ịmana aka nchawa dị ịmana ihe ọma ga-eme ịmana aṅụrị dị ntị ọ dịkwa. Yes, ịghọtara ya? Yes, ha nwere onwe mmadụ nwere m ihe dịka anything of like spiritual stealing ọ dịrọ. Ịghọtara ya? Mana for any reason even when I was so young even if I have such an encounter or experience with my spiritual associate onwe onye ekwesịrị ịkwụ m ụgwọ onye ahụ akwụ m ụgwọ tinyejara. Ịghọtara ya? So ọ bụrụ mmadụ niile o nwere ndị nwere ike ịsị na ọ na-agba emetụ ọ gasịbara gị ihe ọ bụrụ mmadụ niile no this and no peace. So ihe na-achịkọwa adịghị bụ ọ bụrụ ha niile ebe ori mmụọ mana I want to address people ndị bụ na ihe ọma anwa dị n'ụzọ ha nwa ọsọ ọgwụ na-emeride na-enyere nri na nlọ ma ọ bụ n'omezi and watch ya na some of these things a na-eji enye gị emeghị ezughị ori mmụọ bụ ihe na-asalụ. Yes, ụmụ mmụọ a chọrọ ife ha ga-eji napụ gị ihe ịmana onwe ihe chọrọ ịkụwalụ nọ increation. E nwere ihe bụ eji a strike a balance ngwakwa nwere ihe ọbụla any action nwere equal reaction ọkwa eziokwu. Sị gị ihe njikọwara gị ya ahụ maka mbọsị m na-akụwarụ gbasara mmadụ ịba n'ụgwọ. Yes, ụmụ mmụọ anyị fụrụ those negative vibration na-ezekwa isi ya maka na agwọ a na-egbu na-eze ndụ onye a na-egbu agwọ na-ezekwazi ndụ. Then ife ha na-eme bụ chighara akwụnye m ọba. That is ihe abụ ihe anyị akpọ the more you look the less you see. Ife ha na-eme gị bụ izugu ori ihe ha ga-eme gị they will present something and thus this is something ị na-asalụ present ya na ihe anyị na-asalụ you give into it therefore they will take. Ịghọtago? Ọ dọka onye ga-eburu akwụna enwere ike buru akwụna ọ bụrụ gị ihe na-asalụ ịpụ akwụna ahụ nwere ike were ya details send ndị agbaka ma ọ zuru ego gị ka ị na-alahụ ụla. Ịghọtara ya? So ọ ma odo sens bụ maka na o ji ihe na-asalụ nye gị ihe na-asalụ wee napụ ihe ọzọ iji bịa etu a ka o si dukwu na mmụọ. So ụmụ mmụọ a nwere ike bịa amadogo na ị na-asalụ nwaanyị ewere nwaanyị nye gị na nla ahụ enye gị anaghị wee napụ iji bịa etu a ka ọ dịkwu ndị a na-enye nri ihe ọwa ọcha ihe ọ bụla a ga-enye gị bụ ihe na-asalụ o nwere ike bụrụ onye na-alaịkarị meat ịfụ na a ga-enye gị ya willingly you take. Ịghọtago? O wee napụ ya. So etu a ka ọ dị why enjoying the thing ọ na-enye gị maọbụ ihe ị na-eri by then you lose ọzọ because all give and take. So mana ihe niile na nwere solution etu esi eme those things kwụsị mana malụ ihe niile has to do with uchu negative vibration. It could be akara ogheri ndị akara ogheri na-eme gị ya mana ọ na-agba ọtụtụ ndị mmadụ ha fụdo onwe ha sense the dream ha si nọ ndị mmiri. Ịghọtara ya? Mana ihe bụ isiokwu ihe niile abụ n'ori mmụọ ka a na-ezu gị a na-eme gị ihe akaja na mmụọ a na-enwere solution ya. So ọ bụrụ na n'iwu onye na-enwe encounter ụdị ihe dị etu a ịgbakwana nkịtị ndị Igbo na-atụ ilu si na ọ gbara nkịtị kwere ekwe ime encounter ụdị ihe dị etu a udoghị anya over and over time countless time once ụdị ihe dị etu a imere encounter echi niile ma na akụkọ aba gị. So agbana nkịtị ihe ọ pụtara na-ezughị ori mmụọ and you must put a stop to it if you don't like what is happening to you. But out of ignorance you can still dwell in it because ị nwere ihe kpọrọ ya nwere ike isi na mee coincident o mee nke mbụ mee nke ịgba mee nke ịtọ continue na-eme. Ndị Igbo si na agba mbụ ọtọ n'ogbe agba ọtọ n'ogbe ọsọ ogbe ka a pịara aka. Be wise enough si na ihe na-eme ndọdụ wee mụta ihe. So ihe na-ekwu bụ mgbe ọbụla a na-ezughị ori mmụọ
Ihe put out na negative vibration is covering your your spiritual horizon, and by so doing you need to act fast, very fast. Yes. Ka ghara ịnọkọta ihe mmadụ agụ ihe onye ọzọ. Ị na-enweta ụdị ihe ta ma na-ezugori mmụọ, and ya abụzi na ome etu Igbo ndị mmiri na-eme gị ya. Many groups negative vibration nwere ike ime gị, ndị amoosu nwere ike inye gị ya, ime gị ya wee zuo ori mmụọ. Ghọtara ya? Aka ogori nwere ike ime gị ya wee zuo ndị ori mmụọ, ndị otu nwere ike ime gị ya. So ọ bụrụ ihe ọbụla mere na asị nọ ndị mmiri. Ghọtara ya? So know this one and know peace. And mgbe ọbụla a na-ezu ori mmụọ abana nkịtị. Dịka nzigwa gị ibozi na anọ ihe ọbụla ime ses na lesnọ ndị mmiri. Ọ bụrụ na ị chọrọ ịma nke anyị details, jee wọchịa nkụzi gbasara sense dream. Yes, maka ndị ọfụ na-esoyere anyị gara oge anyị ga-eri tichie ụwa anaghị ihe ọpụta ọkwụsị ebe a. Ọ bụrụ na ị nwere ajụjụ na nkụzi a ihe gbasara izu ori mmụọ na ihe ị ga-eme nke ebe kwụsị izu ori mmụọ, chaatị m na WhatsApp 0805 7837672 or 0813-8243-871. May the blessing of Chukwu be with you all. May you be favored. May you be protected. N'aha Chukwu Remain blessed.